Managing Director nakwa Chief Executive Officer ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service Maazị Chris Molokwu agwago ụmụaka na-eje akwụkwọ ka ha na-aga njem mmụta kpọrọ excursion dịka ụzọ bụ ịgba ha ga-eji wee na-amụta ihe karịa ihe a na-akụzi ha na classroom. O nyere ndụmọdụ mgbe ụfọdụ ụmụ akwụkwọ si St. Mary's College Ọka bịara n'isi ụlọ ọrụ ABS wee gaa njem na ebe dịgasị iche iche na ngalaba dịgasị iche iche anyị si agbasa ozi n'oge njem mmụta ha bịara n'ụlọ mgbasa ozi a. Ngozi Obileri kọrọ anyị akụkọ a ka ha si wee gagharị. Ụmụntakịrị akwụkwọ ahụ otu ụlọ ọrụ ABS si arụgasị ọrụ ka Maazị Molokwu kọwara na ABS nwere ọrụ gbara ọkpụrụkpụ ite ọ na-arụ bụ ndị gụnyere ime ka obi na-atọ ndị mmadụ ụtọ ya nakwa ịkọwa otu ihe si eme na gburugburu ha, tinyere ịkọwapụta na igosipụta ọdịnala ọtụtụ obodo dịgasị na Anambra steeti. Maazị Molokwu doziri ha ka ha bụrụ ndị ga-agba mbọ na-agụsi akwụkwọ ha ike ka ha wee nwee ike nọrọ ebe ọbụla ha chọrọ ịnọ n'ụwa. Ka ọ na-ekelezi onye isi ABS, otu onye n'ime ụmụ akwụkwọ ahụ bụ obere Maazị Chibuzor Arinze gosipụtara afọ ojuju otu o si wee nabata ha ma nọnyere ha ma wepụta oge ya ịhụ na ha mụtara otu ihe maọbụ ihe ọzọ. Ụfọdụ ụmụ akwụkwọ ahụ bụ ndị gụnyere obere Maazị Ọdịnaka Onyeshinye na Chibuzor Arinze jụrụ ajụjụ ebe ha na-enwe ihe mgbagwoju anya bụ ndị nke Maazị Molokwu kọwara ha nke ọma. Site n'Ọka, abụ m Ngozi Obileri.